Kọmishọna ndị Uweoji na Anambra sịrị bụ CP Orutugu n'abalị 13 nke ọnwa Ọgọst 2025 enyego ntụziaka ndị DPO niile n'ebe dị iche iche ka ha kwadosie nke ọma maka mmemme nhọpụta ga-eme na Anambra South Senatorial District na Onitsha North 1 Constituency. Mmemme nhọpụta ga-emegharị ngwa na-ekosi wee gaa. Dịka onye Police Public Relations Officer DSP Tochukwu Ikenga si wee kọwaa, ya bụ amụma bụ nke a ga-eji weta nhatanha nyere ọrụ ndị nchekwa dịka a na-eme ya bụ nhọpụta nakwa emesịa ya bụ nhọpụta. O kwuru na otu ndị uwe ojii a dị njikere n'ihu na enwere ezi nchekwa oge a na-eme ya bụ nhọpụta. O kwukwere na agwala ndị uwe ojii a ka ha gbaa mbọ rụọ ọrụ ha nke ọma n'ihi na ihe ọbụla ga-eweta mkpasa n'ọrụ a bụ nke ga-ewetakwa ntaramahụhụ. Ha dọziri ndị a na-azọ ọkwa ọchịchị nakwa ndị nkwado ha ka ha gbaa mbọ nyere ndị uwe ojii aka iji hụ na ọrụ a gara nke ọma. Otu ndị uwe ojii na Naịjirịa bụ nke na-aga n'iru dịkwa njikere ịhụ na enwere ezi nhọpụta na Anambra steeti.